eze ndị nọ n'ụlọ ma ọ nọ n'ebe na-alụ n'ọlụ ka ị gara sola anyị n'ihe anyị chọrọ ime ka anyị tụgharịa uche gbasara ihe dị na aba anyị wụ ọdịda ọwụwa anyanwụ nke Naịjirịa. Ọ dị mma, biko ka anyị mekwa ka ị mata na ohere dịrị gị isonyela anyị n'ihe mmemme a ka ị wee tụnye ụtụ nke gị wee tụpụta atụmatụ kachasị mma a ga-eji wee tinye ka ọwụwa anyanwụ wee mepee ka o si wee kwesị imepe chawapụ. Ya bụ ụzọ, biko a na-ekwu okwu mmepe mpaghara ọwụwa anyanwụ, kedu ihe o ji dị mkpa na ekwuru ya bụ okwu? Ihe o ji dị mkpa ikwu okwu gbasara mmepe nke dị n'ọwụwa anyanwụ Naịjirịa ya South East, ọdụ ụzọ na-abụ eje na ya na ngalaba abụọ in two ways. Nke izizi bụ n'aka ndị gọọmenti etiti Naịjirịa gbasatara ọwụwa anyanwụ Naịjirịa. Nke abụọ bụ ndị anyị nwa bụ ndị bụ ọwụwa anyanwụ Naịjirịa, that is South East, okay, or Easterners. Kedu ihe anyị na-eme maka mmepe ala anyị bụ ọwụwa anyanwụ Naịjirịa? So na nke izizi mkpa ọ dị bụ na ndị be anyị na-asị na ihe ọbụla ekwula ekwu si mee ya eme. Nke izizi bụ anyị maalụ na enwelu agha na Naịjirịa nke anụlụ bido na 1969 olu 1970, that is Nigerian Biafran War. So that particular war, agha anụ nwere about devastated blow to Southeast, to Easterners, because all Nigeria niile n'usoro anyị ọgụ ewu mebiri dị iche iche ma akụ na ụba ma ndụ a na n'iyi. So emedo wolu ka agha bụolu 1970 ka agha bụolu ewu si na onwe ife a ga-eme na Southeast, sorry, na Easterners, na Eastern Nigeria, na particular Southeast ka anyị na-ekwu maka ya, ọwụwa anyanwụ Nigeria, na a ga-eme ihe a na-akpọ ọgọwan kwurie na a ga-enwe ihe a na-akpọ na mgbazi, nlụkwa na mmezi ala East niile, that is na-akpọ to reconstruction, rehabilitation and reconciliation. So ekwuchere niile ede ya ekwe ya ọtọ na emezibe niile ka na ọwụwa anyanwụ Naịjirịa dịkwa mma, ihe niile mebiri emebi ka emezie ya, dozie ya ma kpazie ya. Ihe niile ahụ ekwulu ọwụlụ gịnị okwu ndị be anyị na-akwụ nkwa a na-ekwe nwaanyị ọtago na ka ekwe n'elu akwa ka ekwelu woluo taa ihe a niile nwere nke emelụ owewuta na abazipụrụ isi na ihe gbasara na aka na frampam basa na fire ewebeza na-akpọ marginalization, that is ineni ma ọ bụ imegide ndị a na onwere ihe ha nwere ike imenwu. Ewewulu niile a na-ala Naịjirịa wolu ọwụwa anyanwụ Naịjirịa South East wefge n'azụ ewewu na nwere development to na South East. Emerigwe lugbo even self na nwa okwu ndụ anụ sokwu na Eastern asị anụ mgbe akwụkwọ ministers dị iche iche ndị ụcha Ministry of Transportation a na-alụ railway epulu na-eche ebe from Lagos to Maiduguri to Kano, what do you call it, Ibadan to this place, okay, nwere nke ewete from South East na Enugu mgbago ugwu. So ihe na-eme onwu na ihe ndị gọọmenti etiti kwere nkwa na a ga-emelụ ndị ọwụwa anyanwụ Naịjirịa nya South East nwere nke emelụ. Ọnya kpata ojuwo dị mkpa imepe South East because ancha niile wu Nigeria, ibe a na-ekwu ewu Federation of Nigeria nya gọọmenti Nigeria wu mmadụ niile ka ọ dụọlụ dịka ikwuru na mbụ enwelu ebe a na-akpọ ngalaba dị iche iche. Mana kedu onye a ga-atụ ụta maka na ndị Igbo na-ekwu okwu si na a na-esi n'ụlọ malụ mma wee jebe n'ama. Anyị nwere ọtụtụ ndị be anyị nọ na ya bụ ọchịchị, anyị nwekwuru ndị be anyị nwechalụ nnukwu ihe n'ebe ndị ọzọ melụ ọtụtụ gọọmenti bịagolo abịa na mpaghara ji eti mkpu na-asị weneta na aka ụlọ na aka ruo ụlọ okwu ebe o si.
kedu onye a ga-atụ ụta na-achọ nkọwatala ekwu m na mma ekwu n'ụzọ na-abụ gọọmenti etiti Naijiria anyị atakwa ụta maka na nke mbụ anyị sowuru Naijiria akụ na ụba anyị eweta na eji asị Naijiria si na n'ebe apụta mmanụ awụrụ be anyị ka ọ dị ihe dị iche iche nwụ na be anyị ka ọ dị izi ka e kpatara ya jiri ewere ya ọrụ ọkụ dị n'ubi ka e jesiri ubi nri amajụ ndị federal gọọmenti Naijiria gọọmenti etiti Naijiria ọkwa ndị anyị na-ekwu bụ si na nkụ dị n'ubi ka e jesiri ubi nri kedu ebe ubi anyị dị na ọwụwa anyanwụ Naijiria kedu kwanụ nkwa akpata ebe ahụ ejesiri ya nri mba so ọ mmegbu ka ọ wụrụ ọ mmegbu nke izigburu nwụrụ mmegbugburu mgbe ọsọ iwe esibe anyị weta isi nyenụ m nke lụtụrụ m mba mana ọkwa ewetakwu ya ewere si na-eji azụ ọra niile eche m na mmadụ nwetazi iwe ewelu na-analụ mmadụ iwe ka ewe lụọ ọlụ mmadụ niile ọlụ na gọọmenti is for all ngwanụ lụkwuo enu iwelu nye ngalaba nke north east were nye north west nye north central nye south south and south west nyekwuo anyị nke anyị kwu mana ewechereri ya ewelu na be anyị asị na anwụrịba a ga-enye anyị na asị na a na-alụ nwata ihe wetago na ọwụ na enakworo ibe tikwuo ya ibe nakworo ibe akwa so ọyiwe ọ bụ so gọọmenti ebe ọ bụ na maalụ na mmadụ eweta ihe na ngalaba na ọwụwa anyanwụ Naijiria ha chọghị idozi ebe ahụ esi eweta ihe ahụ ha rapụzi ya ihe ahụ otu ahụ ọdụ agbata ụta jigodoloba na nke izizi then ọ gbata ejiwo bịazi ya na 2017 nwanne anyị nwoke wu onye nọ na ụlọ ebe a na-emewe iwu Samuel Anyanwu wo sponsor a bill nke ya na onye co-sponsor ya wụ nwaada anyị nwaanyị wụ Princess Adaeze Stella Odua okay ka enwe na-akpọ South East Development Commission ihe bụ 2017 okay ewo pass ya the readings not passed at the 2019 it was passed by the House of Assembly National Assembly okay it was for that na clause 15 sub 2A of that particular bill pulu ebe the fund gets for that how do you get the fund to make this South East Development Commission viable. It was in 10% of federal allocation will be set aside, okay, to use it on these 5 eastern states for development. Reconstruction, rehabilitation, and repatriation of all the places in the maybe. Then, we put a Buhari measure assent to that particular bill. I was into law. Maka we go North East Development Commission. Our North East Kepuna, Boko Haram, not devastated. And now, as it's placed here, I would refuse. Okay, and we internal what do you call it? Display what ID camp. Thereby, Makana and upper Boko Haram, insurgency. Now, say wogo. Nigeria, solo munogo. Octagona, maybe South East. Una chose him was the South East Development Commission. I can do step before then we Boko Haram na North East. Then we go Ogwano na South East. Before 1969 to 1970. So Bangkok Bidogudu. Mana equate that bill. Mana pass a bill of Northeast Development Commission. Or can neku makana mewu ne pass a board. Budon and can. It's that I passed that in as an asset. But it did not sign that bill. In Kamwoga, I went at Tanzania, came with a summit. Okay, Southeast Summit. The key agenda of that Southeast Summit is the implementation of South East Development Commission. Ebe ọwụ na gọọmenti etiti achọrọ ime ihe kwesịrị ime. Ka mee onu nke anyị na onye kwuru ji ọsọ anyị kwe eji ama. Onye ajụrụ ara ajụ onwe ya. So ka anyị mee ihe na-akpọ ka anyị mitate two particular what do you call it nation. Okay, one California, United States. California is the highest GDP in the United States. And California is place they develop on themselves. California, we America GMO. That's why if you want them to succeed, they will not allow them to go. Because there are people that are bringing everything that America need. All the market hub, all the economic hub in America lies in California. Okay? So that's why, how do you make it develop one way? Those are demand driven. Another nation, Catalonia, in Spain. Okay, these are the people that Jacobin develop they do standard. Okay, so the other part of the country, they must be envy.
I'm coming now. We're going to do it. All the possible. Okay. So instead of you do supply driven, yeah. Nenemu, esomunu. Mba. She's about because that's a line. You talk about no demand driven. Okay. Beautiful bride. Mother does you had the one worker because Becana came even. So when I came because we or and gun no name Anonya because no. I told you, I do demand driven. Demand driven now we were our what do you call it? Forefathers, okay? Chugula start is nine starting from M.I. Opara. Supply driven. As Nigeria, no, not Nigeria, because dance line. You know, by Bidulu, Ndianine Nalo, Tower of Babel, Nasokoto, Notonkon, in Mbofisi, or they're gonna Breta Kunine, no. Then Nigeria Malo that in a big no, actually, I know Nalo. Example, we were Jugu Melo, na Balu trade fair in Lagos. It's a trade fair in Lagos, were on the Boloria. Standard, highest standard market, national market, on the Bolo, Luleba, Ghana, everything. We look actually Mmepe that refer. Would you put jello? Okay, negative anya. So I'm so bad row. What I'm gonna Niagenu 1 couple as donation. Why? Because when in the Guno no, do you know mama? Easy, money do such market, but bang. The Lunu, by your back on we appear an issue. Lagos is Lagos. And it's there in Lagos. You cannot change it, bring it down to Southeast here. You look at that structure, you look at everything in or the Goleba permanently. Enwere ihe ọgbata uhie bụ na mpaghara ọwụwa anyanwụ na ama mmịa ka ọ chawapụ maka na mgbe a nọ na-ekwu onwelu semina njenugolo ebe a na-ekwu maka ease of doing business na be anyị ya bụ ihe ya ba na-eme ka ọ dịla onye enu mfe dịla onye ana mfe maka ihe ọbụla ị na-eme ka ọ wee na-aga n'anya ya nke bụkwa na otu ụnyaahụ anyị makwa na Soludo bịakwa bịa tinye ndị otu isi ka achụsịsịa ndị taụtụ nọ n'ụzọ ka o wee dịle ndị mmadụ mfe iji na-eme ihe ya bụ ajụjụ nna-achọ ịjụ maọbụ ihe nna-achọ iwepụta ebe a kedu ihe ndị anwa bụ ihe ọgbata uhie ihe anwa ji anyị na anyị ekunibero kamgbe si ngwa ka anyị bịakọ ọnụ ka anyị mepee mpaghara ọwụwa anyanwụ. Thank you very much. From I'm not bored n'akụkụ nke ihe na-akpọ ya ejimụ mmadụ maọbụ some genetic factors. Okay, Igbos are meant to be explorers. Okay, explorers are there now. Kevin Abie, you want to go other places and explore. Only one of the biggest challenges. I think that psyche, that reasoning, okay, that charity begins at home. How is it? That is what is going to now take place. Because when you are making you do explorative. That's why I give you a say, Obodi Jelo upon every one but also na Unguedunia. You go to Afghanistan and to bomb Islamabad. That is to will bomb good morning. Only whenever now, Swabia. We can get an answer for us in the so they are great explorers, and that's why Anaga are poor, Jembos, Ilunash. Hey, Okudi believe it to hey, so all even genetic to us, it was explorers until I change Mba. I can't up upon us and by the Kuku. I take any Kuna, only no. No, onye pull up, follow on one. So I'm gonna about a blue. So get up a bang, get them doing a big, they don't get a big, whatever it is. That is number 1. 2, then, and in the bang, I use the potential hangwell. It's a tap that resources, hangwell. Mekananya, River Niger kind of pushes get dredge. Mana, the importers mean no Nigeria now, Ndibo. Our highest importer. Na Lagos, na Port Harcourt. Now worry everywhere continue manane on what do you call it? The Niger culture develop. Even dry port to Aba to put it in place. Even in the buying a song. Prominent people are why can't they get these resources? I'm people in that is industrialists.
They can gather these resources together, build a bad dry port, dredge River Niger, okay, create here a very high standard market in every part of the southeast, and this now will begin to flourish. So, mana anya choria because of naive feel now. Kobalonia, Kobalonia, whatever. Come here, we can do airport anyway. Man, that's sea route, seaport. Na ndị Igbo afụrụ onwe ha n'anya ọ dịghị ka ọ bụ eziokwu mana ị ga-echelu ka anyị nabata onye na-akpọ okwu. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kedu afa gị na ebe isi akpọ? Daalụ oke gwaga n'iru kedu ihe ị chọrọ ịgwa anyị? Ife m bụ amasị m mana nwoke anyị nọ na studio ebe ọ na na-asị federal gọọmenti anyị nwere steeti nwee local gọọmenti ka ebe local gọọmenti anyị lụpụtagoro anyị ka ebe steeti anyị lụpụtagoro anyị na mgbe gọvanọ na-abụzi aka na federal gọọmenti anaghị abịa nke anyị nwere sineti anyị wee House of Representatives ka ebe ha na-emepụta na Abuja a na-etinye budget for contract naghị alụ ezi naghị alụ nke ka e gaba na-etinye ka e gaba na-efolie maka na anyị mara onye dị 20 years na-eketa na 22 years amara na express mana anyị nwere during that time niile ka anyị na-etinye president anyị nwere 5 president nọ chigo na Nigeria as number 3 na Nigeria mana o nwere ike na ọ bụla na anyị. So most of those I go there na carry kush. Over the you go at the no. Maka only go na make up alone. Okay, to guy. You are over you the can live. They go march alone. Madam what is it you go here? Madam do ma bugo. Onye no ti ogun na mi we ba here. Madam na other dey go here. Madam dey so what do you mean? Guys, you go to prosper and go to buy what I go to that one down. I really need to what will I know Abuja? Now that is the local government. Now I don't know that state. So that I will not do one. I don't know budget. You know, the allocation right. I don't know governor. I am not judging you. Can you go to start? Can you go away? Can you go security foods? Yes, every Southeast Development Commission, but sometimes, I don't go from one, where we need your money. Could I explain the way? More money the one to take and where we need your money. I have a lot of what is with the way. I don't know this with the way. So I don't go from one, I don't governor. Ọ dị mma. Ọ dị mma. Daalụ nne okwu ga-amaka daalụ. Uche onye adịghị njọ. Anyị na-ekene maka otu si wee tụnye ụtụ nke ya mana o nwere ajụjụ njụ gị ọ lụtụpụrụ aka na ya gbasalụ ihe na-eme anyị ma osi anyị n'aka. Ọ bụ eziokwu na Igbo afụrụ onwe ha n'anya? Good. Okay, Igbo isi na Igbo afụrụ onwe ha n'anya ịma na ọ dabara kama na Igbo wu ndị achọrọ republican in nature. Okay, achọrọ ka mmadụ wuru isi we or whatever. They always like to be the head. They don't want them to say onye kweghị ife ewu mana ọ chọrọ ka ọ nọ under control here. That is why we are more Republican in nature than other people. Actually, Igbo enwe eze. Ora na enwere eze, enwere eze. Kama na wana alike ka onye ọbụla wule eze na onwe nke ya. But don't ekwu na in his own part, not that enwere eze. So, even a na-ekwu dịka ekwulu ntị ụta dịka ada Igbo jụrụ ebe a ụta adụọlụ ma ndị gọọmenti etiti, ndị gọọmenti steeti, ndị individual, ndị mmadụ bi na ọwụwa anyanwụ. Nke ndị gọọmenti steeti bụ na
ihe problem Nigeria nwere nsogbu nwere Nigeria not only in Southeast wu ihe a na-akpọ a cumulative failure of governance leadership over the years. Onye with the problem. I nọ na primary school and akụzili anyị what you can call basic amenities gọọmenti ga-alụ ụzọ ọkụ mmiri ihe ndị a hospital ike since akụzili anyị na primary school since we primary school almost 20 years ago okay ka aka na-akụzikwele mmadụ kwa gọọmenti ka na-alụkwa ụzọ ruo na in America adị alụzi ụzọ. The government doesn't do that because gọọmenti nke alụgo ụzọ onye nke ma alụọ electricity onye nke eme nke they are not dealing under human capital index or investment. Okay, now Anambra State now I can allow Imo State I can allow even if Lagos I can allow okay, what the government in there because someone only can be meche menkie or do standard. Also be face other also be face the other aspect of what development. But I cannot to develop road for since Nigeria do I can allow now. Okay. Not that Malakuzo because Mmepe who's an apple, but at least I can resolve 20% of road construction. But all the state fund is sunk in building road because then I'm not telling you individuals. Contractor any loser express here from Onchatenugu. How many years? Now have they built it? No. Okay, come here. Somebody will guarantee but the road will a death trap. These are individual factors and government factors. Maka Mmepe Mpaghara Owuwa Anyanwu Nigeria nyabo Eastern Nigeria ka eme ya ka ọchawapụ muna ụzọ ekemezie nọ na studio n'ụtụtụ a anyị ga-agbatu di m obere oge ka anyị wetalụ n'ozi anyị na-alọghachi biko apụkwana. Anambra Broadcasting Service, ABS. With delight, we bring you the light that we bear through our illustrious leaders. Our icons. Our industrious people. Our rich culture. Our places of pride. And our mouth-watering cuisine. With unbridled professionalism and renewed tenacity, we serve you real-time news, information, entertainment of varied genres with unfettered reach of your clients and customers. AB. No, ọzọ na ihe mmemme Good Morning Anambra webulia anyị ka na akpọkọoku maka mmepe mpaghara ọwụwa anyanwụ Nigeria ya bụ Call for Eastern Nigeria Development mụ na ụzọ ekemezie ka nọkwa na studio wee na-enebanye anya na ihe ọpụtalụ na ndị a ga-atụ ụta na ọwụwa anyanwụ anya achawapụbero otu o si wee kwesị ịchawapụ. Anyị ma na-abịa na mpaghara ndị ọzọ dị na Nigeria na ndị be anyị na-emesi ihe ike ebe ọbụla ha nọ o wee bụrụ ya dịka anyị si wee tie votu na o nwere ndị anyị atụ ụta mana dịka atachala ụta na anyị anachitekwa maka na onye ajụrụ anyị ajụ onwe ya ka wee malụ ka a ga-esi mee mpaghara anya ka ọ chawapụ dịka o si wee kwesị ịchawapụ. Anyị enego anya n'ihe bụ ihe ọgbata uhie kịta ka anyị negodo anya kedu ụzọ dị iche iche ọ dịghị ka a ga-esi ụzọ kachasị mma ka e wee malite ime ka ọwụwa anyanwụ anya chawapụ n'ozuzu oke. Ọ dị mma nke izizi bụ dịka m kwuru na mbụ
nwere onye bụ onye Naijiria karịcha onye Igbo wee bụ Naijiria maka na ihe niile na mmepe niile na-eme Naijiria wụ ndị Igbo wetara ihe Dutebe m kwuru na mbụ na ha bụ ndị na-aga njem ndị na-apụ ije ha pụọ ije ha emepe ọbụla agụta ji osi na ndị Igbo na isi agụkwanụ ọnụ ọna elure nje ka ọ wụsa nwa eji ọkwa agụrie paadị ọkwa ọdụm oke nga ụzọ a ga-esi mee ka ihe mmepe a bata na ana Igbo ọdụ ụzọ ihe dị iche iche ụzọ na-atọ nwere nke ịtọgodo nkwụsọsọ ihe na-atọ maka ya ga-ekwe erike nke izizi ugodo mkpọghachi mmụọ ndị be anyị azụ ka ha malụ na asị na ọ bụrụ na a na-ekwu na onye njenje ka onye isi awọ akọ ọ bụrụ ya ka anyị na-ekwuzi maka iwe ime ha na-atọ onye njenje ka onye isi awọ akọ mana agwọ na-agba ọ na-agara egwu eze so ije ịbata ọtago na ọ bụrụ akụ ruo ụlọ kwuo ebe ochi agụ pụọ chụọ nta kwara bụrụ tie n'ụlọ ọ bụrụ eziokwu so ihe a na-agwa ndị be anyị wụ mmụọ nke anụ ịpụọ nweta tụnetie ụlọ ọtago na dobe ele aga mmadụ pụọ n'ezi gote ihe oriri o weta n'ụlọ biya so ndị be anyị na-apụnụ nke ebudo onye na-akpọ orientation chejigoro mmụọ ha ka ha mara na a ga-akpọ ọchịchị azụ onye pụọ iwe weta ya were tie biya idobe n'ebe ahụ n'ezi ọtago na so ihe ahụ ị nwetara ma ọgwụgwụ isi ma ọwụ ụlọ akụ ka ịlụlo ma ụlọ mmepụta ngwa ahịa ka ịlụlo ma oge dị iche ka ịlụlo ilu ebe ahụ nweta ebunetie na be anyị ọnwụ na okweregodo mberetegodo inwe ụfọdụ ebe ahụ nwekwa ụfọdụ na be anyị ebe akwa ka o ka ọ na-egote nwa dibia rute akpa ahịhịa ọtagwa na-ekwu na maka ndị basị na ebe obi ka ọ na-awachi ọ bụrụ eziokwu so na nke ahụ gwudo imegodo orientation ka mmawa na-aghọta a na-ekwu that is akụluo ụlọ okay that is homemade is more very important or grounded. Also, east and west, home is the best. Whenever you go, anything happen, you come down to east. And that's here. Only baby here. Okay, now I'm working na Israel, Nando Hamas. As we will company about where are you going to now? I come to get the better. I can't be a bit of a delo. Nata maybe could the laka. Women will be even a hustle. But often in the Lebanon, we never the Lebanon, Tananese, Nanese, and not a Balaka. So first in your orientation, whatever it is. Two, but that the government of the state of Southeast particularly, Kanagwa, that they should go and imitate here the prototype, okay, of M.I. Okpara, just only palm nut ceiling, who develop the whole Southeast. To tell you that now will abundant near chuku chola nyamma onye gara kpọmma Igbo nyukwu obodo Igbo chukwu arizegi iwu oke mbulo ni. Ọ dị mma ka anyị nabatagodo onye a. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ọ dị mma kedu afa gị n'ebe isi akpọ? Afa m Ikechukwu onye aka ka mbụ. Ikechukwu nnọọ ngwa gaa n'iru. Biko ihe na-ekwu akwụkwọ n'iwu ọzọ na nwoke anyị nọ na studio nwanne anyị nwoke bụ ya na-abịa nọ n'elu. Ana m ekene ya mma ya isi ike na mgbe ọ na-ebe mma. Daalụ rinne. So ihe dị na ya dịka na-ekwu na Southeast government, Southeast governors, whether present or incoming, should always go to template, prototype of M.I. Okpara, okay, who built Southeast from something that will take to be nothing, okay, to the extent that even Malaysia today come here and collected that thing and use it to become one of the what do you call it, major Mmepe. You see, for that particular time, or premier of Eastern region. He developed the Eastern region to the extent that he even become envy to the other part of the country. So what our governors are doing, what our governments are doing, rather. Okay. So what are they doing is that I want them to come to Achon Kavanayata, Nata Jika Kono, Isinana, or Kalwa and Anambra, or once on Anambra Weibo, Imo City Weibo, or one on Anambra, called the man I may hang, a million Anambra. Or one of you called the machine, or one of the upon Shepuna or called Webe, or the Mana, Anthony, one region. We talk about regional development, okay? From Mbengu even province,
ọdụkwu mma like that. So ka anyị mara na ọ bụrụ ka eme ya ebe elu eme egwuregwu na-akpọ ekwegude kwuru nke ime ụlọ so kwesịrị ekwuru aṅụ ọnya ọ dịkwa mkpa ka anyị wepụta okwu gbasara ụmụnna di ka anyị malụ na kedu ka ndị na-anọ ga-esi wee nabata ndị anwaghị abata maka na o nwere ọtụtụ oge asị na onye nwa ji bịazie azọbazie ana onye nke ọzọ ji bịa eme nke nwe mere nke ọzọ kedu ka ndị nke na-anọ ga-esi wee nabata ndị anwaghị esi ebu akụ ha anwa wee nata ya ka na-agwagodo na mbụ asị na gọọmenti steeti na South East a nwere ikike na ihe gbasara ikike a na-akpọ gbasara ana ọnụ oyibo akpọ Land Use Act okay by na section 1 sub 1 na budi a na-eme n'oge bụ na onye anwa chọrọ ilu eduru ya je gosi ya na gọọmenti the chief contestant of every land in the state in the land is governor or governor with chief custodian or state government nwana otagona ndị a niile ebe anyị na-anado kpọtanụ ụmụnne anyị ndị nwere ike ime investment nyedebe ana hapụzi ya ịdọkwụkwọ ụgwọ ma ọbụta ebe anyị tike wetebe ego no chinegurube ana ka ha lụọ ihe number 1 onwere ndị be anyị n'obodo oyibo ilu ụlọ ọka dịghị aka imetenwu that particular company or industry okay ga na-eme ihe nata bịa ayọ biko na onwe iri bụ anata n'ịchọ ka alụ ihe ebe dị otu a ndị obodo nwe ana unu asụsụ na ana maka mmepe ka chọrọ imepe unu achọrọ nwanne unu nwoke ahụ biko nu kwọ na anyị nde puku naira dị otu a na ọkwa na ka abịa iwelu ihe eche echiche anyị ewere ihe lụọ akara ụlọ mmepụta ngwa ahịa ụmụaka one na be anyị ga-enweta ọlụ ebe ahụ ọrụ ị ga na-ekwu ọ bụrụ ego enyere gị na si nyekene mega ntị na-agba ikwa anyị bịa pakọlụ ka iwe miwe achị ma iwe chọrọ anyị ime anyị nnadi agha na-ekwu maka na ugo si n'ibe na-ewute ihe awụrọ na nnadi vuolu ọgụ bịa bie kama na ọ na nnadi kwụ na ụmụ nnadi na nnadi kwụ na ụmụ nnadi so anyị lụọ na ya ka wepụ ịgba onwe anyị nnadi malụ na were obu anyị nabata mmepe first of all you convince in your heart you want development then we bịazie inye a very conducive what they call it atmosphere that is nye ohere pụrụ iche ka o wee mutere mmepe so na gọọmenti mana ha nwere ana ha kpọta ndị ga-emepe ebe a ha bịa mepebe be anyị bụ ụmụnne anyị na ụmụnne anyị nata na a ga-enye unu ebe unu ga-emepe ihe dị otu a ndị obodo nwana unu asọsọ na kpakarịkiriri mma asọtarịrị ya wetagolere anyị ego nke orie ọchịghị na nke orie ka ọpa nke orie ka ọpa otagona nke orie ka ọpa izi nyeri nke ịpa so irizie ụmụzi anụ ịdị ekwu maka enweka anaghị na-ekwu maka enweka ụmụ ha anọ na ya so ka eriri eweta ihe ka ewe nweke mepee obodo so ọ dụọlụ ma ndị na-achị obodo na kọmuniti ọ dịalụ ma gọọmenti na-achị steeti ọ dịalụ ma ndị be anyị nọ mba ofesi dị iche iche ma ọ bụ n'ebe dị iche iche ọ gwụrụ ebe ka ị nọkwuru sef jee nwukwuo ihe ị ga-eme mmepe gwu mmepe ọrụ sọsọ na ọ dụọlụ ndị gọọmenti enwe ebe ọbụla ị nọ na obele azụ kpata obele nkụ nnekwu azụ kpata nnekwu nkụ kama na anyị ga-eji echiche mmalụ na onwe ihe dị na be anyị Chukwu nyere anyị ekwu m ịmaghị ọkpọrọ ji ihe anyị nwere be anyị wolusi ebe anyị let us use resources in the South East na be anyị dozie ebe anyị ọ dị mma kedu dịka anyị na oge anyị na-akụ kwarapụ kedu ihe ọ dị gị ka ọnya bụ ihe na-efunarị anyị ma ọ bụ na anyị gba nkịtị jụ na anyị ama mbịakọ ọnụ wee mepee mpaghara ọwụwa anyanwụ ibe na-efunarị anyị ma ọ na-abịa mgbakọ ọnụ na-asị na ekperime gba iche iche amụba n'aka n'aka ekperime ọgba iche iche amụba n'aka n'aka so awụ na ndị be anyị jikọrọ aka ọnụ gba iche iche ndị ala ọzọ na Naịjirịa ewere anyị kpọọ iwe efu were anyị kpaa amụ ọ ebe ga-efunarị anyị ugo Chukwu tinyere anyị wụ ka ebe a na-ekwu ọkwa ema gwara ije na America wụlụ highest computer this today up to now nobody has passed it otago izi mgbe a na-anụ ọgụ oke ọkwa nwere iwe anyị ji mana ndị be anyị lụrụ ogbunigwe lụfụta ya na onwebe ka ebe ndị a niile nọ enweche this museum how to develop it ọ bụrụ sọsọ na a na-eme iwewu kwadokọlụ ịbịakọta ọnụ ọrụ ya ume enyi Chike Obi mathematician and Professor Ezilo ndị a niile ndị bịa together will bring ya that armament ejiwo ọnụ ọgụ okay where ka ebe ndị be anyị na-akụzi akwụkwọ n'ụlọ akwụkwọ dị iche iche mahadum dị iche na-eme abịakọtago ọnụ maka dịrị meta ọgụsọsọ ije lụọ structures
ịlụpụta ngwa ahịa ụtakwana ma ịlụpụta ihe dị iche iche eji enyere ndụ aka ọnya bụ ma ọgwụ a na-aṅụ ihe a ejikọ aka ọnụ kedu ihe a na-eme onye development isi na katolian ụmụ akwụkwọ na-alụzi ihe a na-ewepụtazi ndị Spain ji wosi achọ ka zọrọ onwe ka anọlụ independent ajụ biko kene biko na so ka achọrọ m ka ndị Igbo du demand driven ya a na-ayọ anyị ayọ ka ya wụrụ Naijiria ọ bụrụ ịcha anyị biko na-eso m ụlọ achọkwa m ka ajikọ ọkọ ọnụ ka ya awụrụ nwanụ mana megide onwe gị ka iwe onwe gịnị nwee ewe were une na-ama atụ ka e wụrụ beautiful bride izi ihe niile adịghị n'aka iche ka enye gị enye izi wụrụ nke ahụ iji mee ihe na example wụ ihe Moses jụrụ Chineke dekere ka m nọ n'etiti mmiri a ka ewe m ga-emezi ndị egbukwe na anyị a na-emebi anyị bịa gbuo anyị kpaa anyị Chineke si ya ka iri ji n'aka ibe ahụ what do you have in your hand ọsị anyị ji ozi ọsị ya kwụọ na mmiri so ndị Igbo kedu iwu ji n'aka ị na-ajụ Chineke ajụjụ ụmụ Igbo nyere unu n'aka werie ka ewe gịnị mepee ana Igbo that is all anyị na-ekwu. Ọ dị mma ọ bụ na anyị kwubekwanụ taa anyị ama nna mana anyị na-ekene Comrade Ụzọ Ekemezie n'ụzọ pụrụ iche dịka anyị tụnyere ọnụ n'okwu kpọọ oku pụrụ iche maka mmepe mpaghara ọwụwa anyanwụ bụ South East nke Nigeria. Anyị na-ekene gị rinne na-asị gị daalụ rinne maka oge gị. Ndị be anyị daalụnụ gọọmenti etiti mee na iwu n'ukwu gọọmenti nke steeti nye na aka ndị Igbo ụmụnne m na ụmụnna m ebe ọbụla ị nọ na nye aka ka e wee jikọ aka ọnụ mepee obodo anyị bụ ọwụwa anyanwụ Naijiria. Daalụ. Ọ dị mmasị na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ ka anyị bịakọtanụ n'igwe ka ọwụwa anyanwụ wee chawapụ dịka otu o si wee kwesị. Ọ bụ na anụ gbanata echi bụ nta. Daalụ nụrụ nne maka oge unu. Afa m bụ Nonye Nwokoye ka ọ dịnụ.